Ndị be anyị daalụ na ọgịnị na-afịọ nọ ọgịnị na-afịọ ana Igbo ka amabuwo ebe udo ka dị na Naịjirịa. Onwe mgbe a na-asị ana Igbo wee ebe udo dị na Naịjirịa, ebe onye ọbụla ya achọ ibi, mana etu a ka ọ dịzi kịta. Ọgịnị kpatara ya? O nwere ife nchọkụ n'oge ntị ka ụnụ nụrụ nke nwanne anyị Prọfesọ Stanley zitekwala anyị sị ka anyị gbasa ya ka ụnụ fụ. Ọ dị egwu o. Anyị amaghị ka ọ ya adị n'oge adịghị anya ebe ọ dị etu a kịta, mana anyị sị ka anyị gbasalụ n'ozi a. Igechakwa ntị izisa ya ife ana Igbo na-achọ ịghọzi, maka na ụfọdụ si na ha ya ekwe biri ka ibiri, mana gegodo na ya ntị tupu anyị abịakwa. Nkata ụmụ Igbo, ụtụtụ ọma. Ama na onye ọbụla alarụgotata n'udo, bidokwa ọrịa n'ụbọchị nke tata. Ka Chukwu gozie anyị ncha n'aha Jizọs, amen. Ụmụnne m, ihe mere bụ na mgbe ụfọdụ ọ na-abụ na ndị kwesịrị ikwu okwu ma ndị kwesịrị inye ntụziaka gbasị nkịtị, ihe na-emebi obodo, na-emebi. A sị na ọ na-abụ dịkata nna nwe ezinụlọ ọkpọkọ ezinụlọ ya, jụba onye ọbụla kedu ka o si aga, kedu ihe na-ewe gị, kedu ihe na-enye gị obi aṅụrị, kedu ka ọnọdụ dị. Onye ọbụla akọwara mkpi, ọkọwacha mkpi ya, nne ezinụlọ wenye ntụziaka. Mana ebe nwụhụ nne ezinụlọ na-enye ntụziaka, nwoke gaba n'ihu, nwaanyị agaba n'azụ, onye agaba n'aka nri, onye ọzọ na-agaba n'aka ekpe. Ebe a bụ ebe nsogbu dị. Ọ ya bụ nsogbu na-enwe n'ala Igbo kịta. Ka m gwuo na eziokwu, ihe gbara mperi, ihe riri mperi na ihe na-efu efu n'ala Igbo udu abụ ihe a na-akpọ moral. Ọ bụghị religion. Anyị enwego enough religious experience. Anyị enweela ụka, anyị akaala ụka, anyị enweela ụka omenala, anyị enweela ụka ekpere nke ndị kịta na ekpere Chukwu, nke ndị nna nna anyị ha kpere na nke anyị na-ekpekwa kịta. Ụdị ọbụla anyị si ekpe ya, ejikwa n'aka na otu Chukwu a ka anyị na-akpọku. Mana ihe na-efuzi wee na-efu n'ike be anyị na-abụ ihe a na-akpọ moral. Gịnị moral? Moral bụ mmadụ ịma ihe kwesịrị imeni na ihe ekwesịghị imeni, ịma ihe kwesịrị imeni na ihe ekwesịghị imeni. Ọ ya moral. Mmadụ inwe nkwụba aka ọtọ. Ihe niile abụ ihe na-efu n'ala Igbo kịta. Ka m gwazie ụnụ, ọkwefu mgbe nna nna anyị ha bidoro weledebe anyị anya wee ruo oge anyị ji wee tota. Ụdị akwụmaka ọtọ na ụdị ịma ihe kwesịrị imeni na ihe ekwesịghị imeni dị oge anwa. Ọ ya bụ ihe dururu ha wee durukwa anyị wee ruo ebe anyị nọ. N'oge la mkpụrụ ahụ ole ma ole gara aga. Ma ebe anyị nọ kịta enweela nnukwute nsogbu. Ya na-akpọ crack on the wall. There's a crack on the wall. Enwego nnukwute nsogbu this period. Ka m gwa na eziokwu, ọ bụrụ na eleba anyị ihe a na-eme kịta in the nearest future, mgbe adịghị ya ji enwe nnukwute opera, a ga-enwe confusion, ihe a na-akpọ Armageddon, war between good and bad. Gịnị ka m ji ekwu ihe a? Na be anyị na ihe na-egwu na be anyị na-abụ eyutu, onwezi eyutu chọrọ ije ịrụ ọrụ, onwezi nke chọrọ ije gba mbọ, onwezi nke chọrọ ije gba bọị, onwezi nke chọrọ ije mụọ ọrụ. Naanị ihe yutu ọbụla agba mbọ bụ ka o je gota smartphone, gota laptop, obido izu ohi, obido ịmụ izu ohi site na ịntanetị. O si ebe a jee ebe a, ihe o bubu laptọp ya la fon ya, ohi ka ọ na-ezu. O si ebe a jee ebe a, ihe ọ bụ laptọp ya, ohi ka ọ na-ezu. Oke, ụmụ nwaanyị na-akwa isi anya, kwanye ntutu, kwanye nke a, kwanye nke a. O nwere obodo na-akpọ Cape Verde, ụmụ nwaanyị ha amaghị ihe a na-akpọ ịkwa isi ma ịkwa ya anya. Obodo na-akpọ Mozambique, ụmụ nwaanyị ha amaghị ihe a na-akpọ ịkwa ya isi ma ịkwa ya anya. Obodo na-akpọ Guinea Bissau, ụmụ nwaanyị ha amaghị ihe a na-akpọ ịkwanye isi ma ọ bụ ịkwanye anya. Ndị labụ ndị Portugal colonized, and many of them bichara Portugal. Afọ abụ eme ihe ya from na England ya. La mụ krikri ụmụaka niile leto oge esile black girl nke ọbụla efu ma ụmụaka nọ secondary school ma junior ma senior, onye ọbụla kwanyere isi, kwanye anya, kwanye nke a, kwanye nke a.
mgbe na-ajụ ndị nna anyị ha akwanyeghọ isi akwanye anya akwanye everything laba anyị ka ihe ọ naghara ha mgbe ha na-eto onwe mgbe o ji naha ha ịlụ di onwe mgbe o ji naha ha ịmụ nwa nwekwana mgbe o ji naha ha enweghị ọnọdụ ha n'obodo ngwa kịta ụmụ agbọghọ anyị be anyị lejuru ụmụ agbọghọ lejuru na be anyị n'ala Igbo ka m nwere ala Igbo ebe anyị si wee maa atụ kwanyechara isi a kwanye anya kwanye ntị kwanye nke a kwanye nke ọzọ gba m ihe o nyegoro ha la mbuli elu si dị ma ọ bụ inwesị ezigbote ezinụlọ ma ibi na udo na be di ha naanị ihe olepụta bụ oke ọchịchọ na-ebute iwe la ọnụma bikos maka gị na ịchọwa mbụ ụlọ ịchọta ha ịnọla iwe ịnọla ọnụma ihe na-efu na banya bụ moral onye ọbụla chọrọ ibido ụka ihe ọkpọrọ ụka la banya na ya bido ụka lakpọ moral church a bụ ịkụzi ihe kwesịrị ka mmadụ mee gba mmadụ ihe kwesịrị ọka ome ọ ya bụ ihe laala akị na be anyị na ọ bụghị religion na ala akị onye ọbụla sị gị na ya ji ibido religion na nke bịa kụba aka ka tụba ego ịmalụ onye anwa bụkwa ofukwa ihe na ọ na-ala akọtọ ka ọ na-ebido naanị ihe laala akị na be anyị na-abụ moral ihe bịala lakala ihe adịghọ na be anyị lee nsogbu anguish anger pain killing anguish a na-egbu a na-eli a na-etufu a na-ekwafu ọbara elula ala ebe niile kemgbe niile ndị be anyị ndị ụmụ okorobịa ụmụ agbọghọ ji wesị na Chukwu adịghị ọla Jizọs adịghị ọla Mary adịrọ la ha laghachizi onwe ha la ha abụzi ndị na-achị onwe ha la ha enwela ihe na-akpọ freedom and independence to live mee ihe a chọrọ imene lezie ihe na-egbu ụbọchị niile na be anyị kemgbe ụka si achị ala Igbo kemgbe 19th century to 20th century ụka ji achị ala Igbo nọ like what is called speed progress mgbe ala Igbo ji ebuzie na mmadụ ihe nọkọtazi si n'obodo oyibo ọnụ ma na Lagos ma Abuja ma ositi ọnọjela Beni alarụla overnight bụ oge ndị sla ha bụ ndị okorobịa ndị agbọghọbịa achọzi Jizọs achọzi Mary bido wee were ọchịchị n'obodo oge a ka eji abụ gbagbuo onye kihi ma kiha ohe na-ekwu na akwa ifuru ọ bụrụ na agbakọ aka wee shụọ ihe a na-akpado ime na in the next 30-40 years mgbe all these youths anyị niile a achọzi ịrụ ọrụ dịcha totally complacent na ike agwụgo ha ncha los internet fraud ka a ga n'ozili ya gbazie m ka banye ga-adị that time ndị youth niile ala number of youths enwudela Nnewi etu a ka esi nwude ndị nke enwudela Ghana etu a ka esi nwude ndị nke na Lagos etu a ka esi nwude ndị nke na Enugu mgbe all these young boys a na thousands of them a na-anweghị nke chọrọ ịba uru maọbụ ịgba mbọ ma isi omenala be anyị maọbụ ịkwụba aka ọtọ maọbụ ịma Chukwu maọbụ ịma Jizọs ma ịma Mary the mother of God since ọ bụla nwezi ya chọrọ ya ihe nozi na-abụ freedom ebe ka o si sọ gị carelessness carefree life onye ọbụla mbeze ka o si esi ya ọkwefu ndị a na-akwado onye ọbụla kpọtọọ Chukwu la Chukwu adịghọ la ụka adịghọ la nta adịghọ ụnụ ncha ya emecha gba ọsọ be na ụnụ ọkwa ihe a na-ekwula ụlọ lee ka ndị mba ọzọ si were moral ebido their home were fear of God na-ebido their home ndị be asịta Chukwu adị ozi onye ọbụla mebe ka o si esi ya ọtụtụ ndị ala ekwu okwu a onye ọbụla mebe ka o si esi ya na Chukwu adịrọ agbaala ọsọ be nna ha agaala nwuzi be nna ha maka ekwensu bụzi ihe bizi n'okirikiri ha na ndị ji egbe gbagbuo mmadụ were ma bere mmadụ olu ma ọ gbasa ha ohere ekwo kịta ọ bụkwala anyị agbado anya onye ọbụla kụzibe moral ebe ọ nọ onye ọbụla kụzibe the fear of God ebe ọ nọ in the next few years now ịlakwabe nna gị ahụ ọzọ ga-esikwa ike o Chineke nyekwara anyị aka ihe na-ekwo ihe a onye ọbụla rikwa adụ duo onwe ya ọdụ rikwa adụ duo onwe gị ọdụ ka ibikwa ka nne gị na nna gị udo dịrị dịka unu si wee gee ntị nụ ife kpatara ife niile ahụ na anyị ahapụgo Chukwu ụfọdụ agwaghị anyị ụka ahịa anyị ahapụgo Chukwu ana Igbo na-emebe ọfụma o nwere mgbe asị South East bụ fastest growing economy in the world mana negasịa ka ife si eme ụfọdụ adọpụtago anyị n'ikpere Chukwu ejikwa na-ekpere na Christianity ahụ ụzọ na ife anyị na-aba n'ime ife ọka ahụ kpere nke na-ekpere ka mkpere nke na-ekpe mana ụfọdụ si anyị efezi Chukwu ije onye ọbụla asịgo na omenala ndị nwanụ na-agwa gị omenala amaokwu nke na-azụ omenala anyị achụpụ ndị ụka ndị be anyị na-ekwu na ife anyị mere onwe anyị nke a kawo mbido Chineke kele anyị ka anyị na-enwe mmekọ awụrụ anyị nwawo ndị ụka anyị asịgo site na Kristi dị nwe anyị onye ọbụla na-akpachapụghị ka gị na Chukwu ghara inwe mmekọ
gbagharịa ọsọ ndufie ka ọ na-edufe ego nwanne jee chebara okwu a uche ebe a ka nsị ka hapụ ya gbasaa n'ozi ya